Igbo Igbo, ekene m unu, kene nwoke, kene nwaanyị, nke echi ya zere uweru mmalụ nnọọ. Igbo Culture na-ekwu nwa 042 onye ji omenala Igbo wee mara. Abịara m chetara unu na omenala anyị 042 Nsụka, Uburu, Enugu Ezike, Eha-Alumona. Mmemme anyị oge mmemme anyị ebido ogo ka ọ na-asị nụ, biko, nke m na-enene video a gị na-eshare video because ụmụ nwanne anyị nọchakwa afa nọcha obodo a na-akpọ obodo oyibo niile nke gbasa ozu a echetakwara ebe a ihe eji wee mara anyị n'oge erugo. Ihe eji wee mara Enugu, eji wee mara Enugu Nsụka, ọ na-asị m tinye ya ka obodo Igbo ọma.